mma ajụjụ nke ọbụla ị satara ị ga-enweta 1,000 naira. Nke ọbụla ị satara ị ga-enweta 1,000 naira. Nke ị dara ga-eda inweta. Ọ dị mma. Nke mbụ m nwere ịjụ gị bụ na ọnụọgụgụ Igbo mgbe gboo gịnị ka a na-akpọ 20? 20. Ọnụọgụgụ Igbo mgbe gboo. Ọgụ. Ọ dị mma. N'ọnụọgụgụ Igbo mgbe gboo gịnị ka a na-akpọ 500? Apa 500. 500. Oh. Apa naira ise. Emere nke ọ dara ya ada. Ọ dị mma. Kwuo ilu a n'Igbo na Bekee ka m ga-ekwu ha. Early bird catches worm. Anyị gwara sị anụmanụ ụzọ na-aṅụ mmiri ọma. Anụmanụ ụzọ na-aṅụ mmiri ọma. Ọ dị mma. Make hay while the sun shines. Ma ọsịsọ ma ị gaa ebe ije. Ịsịa n'ilu. N'ilu. Ọ bụghị nkọwa ya. Eme ọsịsọ agbaghara ọdachi. Onye dara ya nke mbụ. Ọ dị mma. A child who has had a born dreads fire. A child who has had a born dreads fire. A child who has had a born dreads fire. Ọkụ na-enwe a o ji aba ya. Mba, ị ka na-aga n'ihu ka anyị kwụsị. Nwa ọkụ na-eji amụrụ akọ. N'ilu. N'ilu na. Ọkụ na-enwe a. Anyị dobere ebe a ka anyị ka ga-adị. Anyị dobere ebe ole ka ị nwetara? Ọ dị mma ị nwetara 3.